Igbo bụ Igbo ekenekwa m ọzọ. Anyị abatago n'ihe gbasara mgbọrọgwụ na mkpa ife. Nwanne m gee ntị. Ndị be anyị si na mgbochi ọya ka mma karịa ọgwụgwọ ya, mana aghara ndụ kpaakụ onye iro erie. This is a long awaiting program. Ọtụtụ ụmụnna anyị na-eche ka nkọwarafa n'anya ihe nji. Kedu ihe unu na-akpọ ya? Ndị be anyị na-akpọ ya mbachara maọbụ cherikwu. Ị mana mbachara nwere a lot of health benefit. Ngwa gee ntị ka ị nụrụ ozi danda maka arụ ma gịnị tụsakwa ihe ozi a ka ụmụnna anyị sonye mụta mkpa ọ dị iwelu ihe Chineke kere eke wee chụọ ọya ukwu eru ana. Nke mbụ, ị nwere ike iweta m mbachara ụdị ọ dị, the fruit ye maọbụ the leaf ye, kpata ya ọfụma, sarụ ya ọfụma, tinye ya mmiri, gbanye ya up to 600 ml of water. Then isiere ya n'ọkụ maximum of 10 to 15 minutes. Ịhọtụelu ya. Ị nwere ike add ya all this ingredient is optional. Ọ bụ under must. Ị nwere ike add ya gịnị? Garlic, lemon, lime and ginger. Ọ bụrụ na ị na-enwe ọsa, avoid ginger. Then isielu ya n'ọkụ, ịzalụ m mmiri, tinye ya na normal cold temperature. Kedu ka ị ga-esi make use of it? First thing in the morning on empty stomach, gbatara ya half glass tumbler. Add ya pure honey, 3 tablespoons of pure honey. Ịnwarụ ya. Later in the evening, mekwara m ofu ihe. Megoro nye opekata mpe na bụrụ na 3 times in a week. Mere nye the maximum of 2 weeks, 1 month. Bịa gwa m ihe ifuru on my comment section. Kedu ọrụ ọ na-arụgasị? Nke mbụ, ọ na-enyere aka n'ihe gbasara high cholesterol. Nke abụọ, ọ na-enyere aka n'obi, liver, kidney, lungs. Nke dịka ibe ya, onye ọbụla na-enwe pains, waist pain, chest pain, knee pain, back pain, spinal cord problem, rheumatism, arthritis na ọtụtụ ọya dị iche iche nke ha aga. Ọ na-enyere aka regulate ihe a na-akpọ blood sugar. Nke dịka ibe ya, ọ na-enyere aka n'ọnya ahụ anaghị ana. Nke ọzọ bụ na ihe ọ na-regulate hormonal imbalance na nwaanyị. Nke dịka ibe bụ nwoke ihe ya anaghị akwụ ọtọ maọbụ anaghị arụ ọrụ ka o kwesị, maọbụ nwoke anaghị last a longer time. Biko tụọ igodi m ihe m gwara gị. N'ọtụtụ ọya dị iche iche ma ama mpụta ebe a bịa kọwara gị. Nwanne m, ndị be anyị si na onye rụ ụka ọfụ n'anya, onye ju inwe ogwugwu ọnwara udo. A gwara gị sị gị na ọ bụ mgbọrọgwụ na-abụ maọbụ ịtọ maọbụ ịnọ ka dibịa ji aka ibe ya. Na dibịa gwọka bụ na chi asịrị ihe ga-eme, na ọ na-abụ dibịa gwụọ ole na ọ na-asọ nsọ chi. Echebele ka a kọrọ gị ya bụ akụkọ ka ị mara na ya bụ ihe na-arụ ọrụ ọfụma. Ọ na-flush anything gbasara mfe na ọtụtụ ọya dị iche iche. Nwanne m, mee nke a ka ị kwete na ọ na-eme. Ndewo na ị ga-atụsara m ozi a, tinye ya n'uchu ka o nwee ike ịbara gị. Aka mbụ nwanne gị bụ Maazị UC. Don't hesitate to join me on my YouTube page ka o nwee ike ịgazi. Igbo bụ Igbo, asị m ka ọ dị ka enwe amaghị ọfịa. Ndị be anyị, ndewo.